Iba ekene m unu. Igbo mma mmanụ. Biko na isiokwu anyị nwe taa na Emmanuel TV channel wụ gịnị mere onye ma ihe ekwesịghị ịlụ nwanyị. Ị kwesịrị iwu ewu tutu ikwu okwu ịlụ nwanyị ma ị gaa na ihe alụmdi na nwunye. Ọ ya bụ isiokwu anyị n'ụbọchị taa. Ibe anyị ekenekwa m unu ọzọ. Ụfọdụ si na marriage, ụmụ onye si na marriage dị ka America na-adị ebuga anyị aga ebe ahụ. Werekwa ofu anya chekie ihe ọ dị m ka ọ wụ eziokwu, ọ dị m ka ọ balansịrị abalansị, na ọ na eburu guy gawa ya na ọ ga-enye ezigbote nsogbu. So ebekwala anya ihe dị ka iji sọpọtụ ihe onye a kwuru. O nwere ebe Bible dere n'ịmago n'ụmụ ihe okwu bekee ndị a na-asị, so shall a man leave his father and mother, go and cling to the woman. Na-enyo dati na-enyo ihe adị nke o set up. Ọ iwu na anyị nwa ụmụ nwoke ga-ebilite wee chọrọ nwaanyị jee rapara n'ahụ ya. No wonder ụmụ nwaanyị, ụfọdụ ụmụ nwaanyị ji eme ụdịga ya ha na-adị eme, maka na ịma otu a Baịbụl kwuru ị ga-agbagha agbagha, ịghọtara ibilite ị chọrọ ya gawa. So mana ịpịkwa ya ọfụma, imebile mụchakwa ndị na-sị na ha na-achụ nwaanyị, because o nwere ike ihe ha ji achụrụ ya ka ha maa ma ha ga-aga rapara n'ahụ nke nwaanyị. Ịmago in the process, one or two things nwere ike dị involve, ịghọtago. So o nwee ka isi ghọta onwe gị ma ọ hụ onwe gị dị ka onye ma ihe ga-eme echi, maka onye ma ihe dị iche na onye ma ihe ga-eme echi. Ndị ma ihe ga-eme echi bụ ndị anyị na-akpọ the wise man, ịghọtago. Ndị ma ihe ga-eme echi, ndị nwere ike ịnọ n'ụlọ gwa gị ya ha n'azụ, ha wawu the wise man. So o nwee ka isi ghọta onwe gị dị ka a wise man ma ọ bụ gịnị. Ọ kakwa mma na ịkpachapụ anya gaga chọọ nwatakịrị nwa agbọghọbịa nọrọ onwe ya, ị ga-ete onye n'ihu. Ịmago ebie invitation card kpọkọ ndị mmadụ na anyị na-agba akwụkwọ na ụlọ ụka ma gịnị, agbacha ya omeru 2 months omeru 3 months, onye ọ na-aga ya na shade ya. Ịmakwa na edibe ready, itozubeghị ịlụ nwaanyị. Ntozu na-ekwu okwu akwụkwọ na ị ga-agba 100 years ma ọ bụ gịnị. O nwere ndị dị 20 years ha etozuo n'ịlụ nwaanyị, o nwere ndị dị 25 ha etozugo, o nwere ndị dị 50 ha adịbeghị, ha ezubeghị, etozubeghị oge ịlụ nwaanyị. Ọ bụ maka ego, ama m na ego dị involve, maka na onwe ihe a na-agba aka eme. Adị m ekwu okwu ego, ana m ekwu okwu maturity. So ọ ka mma na ijeje rapụta nwatakịrị nwa agbọghọbịa nọ na-eche onye ọ ga-ahụ ya na ya na-abụ. Ịma na edibe ready, inweghị obi eji anụ nwaanyị, ịchọ ka ije kọmiti onwe gị. Ọhịa ịmatụ ife ọ na-ekwu. Biko sorry, n'ịga n'ihu, Ogu Emmanuel wụ aha m. Biko unu kawa ahụ gaa subscribe na YouTube channel m. Unu gaa na Facebook page m, ebe ahụ edere like, unu eklik like mago na my Facebook page. Unu tụsasịa videos ndị a. Anyị nwekwa other videos anyị mere mara mma ga-abara onye ọwụna uru. Unu ewere ya, unu lechaa ya, unu ekesasịara ya nye ndị enyi, nye ndị ibe, nyekwa ya ndị mago ma ndị enemy. Onweghị onye ma ihe ga-eme echi, ịghọtago. Ọsọsọ ndị wise men bụ ndị ma ihe ga-eme echi. So n'ịga n'ihu na ihe m na-ekwu, mgbe ọ na ị hụrụ mmadụ na-abụ nọkọtara ọnụ ma wasị gị ịmago ọ dị mma di na nwunye a, makwa na mmadụ abụọ na-alụkọrịta onwe ha,
ofu onye na-ejie ọwụ na onye nke ọzọ adịghị etinye aka, ọ na-etinye aka, but aka ofu onye na-aka. Ọ ya mere o ji dịka agbamakwụkwọ a na makwa since ndị a gbara akwụkwọ na orugo 20 years, orugo 25 years. Ọ ya mere o ji dịka ịhụ gị maka ọwụ na ọwụ gị na o nwere onye ewu ibie na o nwere onye fọlụ olu ibie, ihe ga-anọkwa dị ahụ nna atụ your tent o Israel agbasasịa ọhụrụ divorce. Ọ maka na ofu onye decidere iwu ewu ibie, ọ ya na ọ na-aga so ịpụtazie ịmago na ịpụta n'iro ị na-akụrụ ha aka nna di na nwunye a na-agbanị, di na nwunye a na-agbanị. Mana ime ụbụrụ ihe dị ka nwaanyị ka ịwụ ime mistake wee lụọ ụmụ nwoke ndị ama ihe ga-eme echi, ịhụ na ịbago one chance na ndụ ya pụtara. Onwe ya na-akpọ mmadụ ịba one chance, ịba na one chance. Ifuge adịghị ya eme. Ọ bụ na onwe ka isi dị interested na marriage gị, ma marriage ịchọ ka marriage gị last ya ka ọ nọte aka ịmago stand the test of time dịka otu ndị bekee si kwuo ya. Dịkwa prepared, kwadowe onwe gị ọfụma ịwụ a fool, kwadowe onwe gị ọfụma ịwụ a sheep, kwadowe onwe gị ọfụma ime ụfọdụ ihe ndị o nwere ike agbakọ ọfụma ị gaghị akpachapụ anya ga-eme ya. Kwadowe ọfụma inwe ndidi karịa dịka otu isiri enwebu ma ọkwa na otu esiri kee gị. Kwadowe ọfụma ibu cross onye ọzọ ịmago were adịa na nke gị, maka onye ọna nwee cross obu ọman, onye ọna nwee cross obu sụkwa gị wụrụ ma Zuckerberg, ọ sụkwa gị wụrụ the world richest man ma ọ gịnị, the world strongest man, the world most beautiful person ọ gịnị, onye ọla nwee one cross ọ dị obu, and the cross a na-enwe weight. So mgbe mmadụ nọkata jejeje kpọrọ mmadụ ibie si ka ha lụọ di na nwunye, ihe ikwuru ihe ahụ can I carry your cross, o buru nke adịa na nke gị, uche gị dịkwa ya na cross mmadụ abụọ ka ị na-aga ibu. Jụọ onwe gị edekwa na nkwadobe ibu cross a, maka ihe ji ekwu okwu ibu cross a ka udo wee nwee ike ịdị na ministry gị. Ịmakwa na ike cross a adịghị gị, sikwa ebe a pụtawa, shebe a pụtawa. Biko emeghị m ihe onyonyo a ma ọ ya vidiyo a ịghọtago iji wee kparịa ịmago marriage institution. Mba, marriage bụ ihe ọma, kama ihe anyị na-ekwu okwu ya wụ gị nwa na onwe gị nwe ka isi eche echiche ịba idea ọwụ n'ihi na-aba ka ịghọtakwa na ọwụ otu a ka o siri dị, ka ịghọtakwa na ihe ahụ ihe kwesịrị ime ka o wee nwere ike ịmago gbatere gị aka ma ọ last arụ gị. Ọ ya wụ ihe anyị na-agwa gị, because m ji ekwu ihe ahụ esokwa n'ime ya. Ọwụ na marriage institution wee set up, anọkwa n'ime set up ahụ ka uche unu dị ha, ka unu ghara ịdị na-eche na ịmago onye a na-ekwu ihe a ka ihe ọ makwanụ ma gbasara ihe marriage a mmadụ ọma adịghịkwa committed, aka ndị n'ime ya enweghị. So ịma ịbịa chekie ihe Chineke kere n'ụwa dị egwu, na-enye nsogbu, nwere ọgụgụ isi karịrị ihe niile o kere. Enwe ike njụọ gị ihe ọhụụ, enwe ike ị gaghị aghọta ya ma ọkwa na ị gaghị amụ ya. Mana ka m bunye amresi unu dị expo na akwụna m ụgwọ live ka ọ jigodo oyi. Ihe Chineke kere wemago the smartest creation ma ọrụ bekee. Ihe Chineke kere dị smart karịa ihe niile o kere, ma kọmputa ma ihe niile aka rụrụ, ma nke ekere eke ọ nwanyị. Ịma ekwubugo m ya, nwe vidio m kwuru ya, ụmụ nwanyị siri ike ka egbe, ụmụ nwanyị siri ezigbote ike.
ihe m ji ekpupụrụ ụmụ nwaanyị okpu wụ ịga ihe dịka otu akwụkwọ nsọ si wee detuo ya. Ụmụ nwaanyị ndị izi bụ ụzọ mepee anya ihe niile Chineke kere eke. Ụmụ nwaanyị bụ ụzọ mepee anya. Enwere ike nkwuo na nwaanyị bụ nwoke ụzọ mepee anya, ụmụ nwoke nwere ike chere m mgbadata ala ha maka ya m na amata ufọ nwaanyị ji kedu ihe mere iji edobe ya ọnụ ala, gịnị mere iji wụọ ya n'ala, kedu ihe mere na iji si na ụmụ nwaanyị bụ ụzọ mepee anya. Bụta anyị dị eji ike ekwe, anyị dị ekwete n'otu, anyị dị ekwete n'ehihie, mana ọ na-eme ruo na mgbede anyị ekwere by force, by fire, by force. O wee bụrụ ya, ụmụ nwaanyị siri ike, atara ịkwana ha. Ọwụ na ịchọ ka ịmago ndụ gị gata aka, ịmata ndị ha wụ nwee ike ịtụ ha ụjọ, nwee ike ịkwara ha ugwu, ọ ga-aba gị uru maka ndụ gị. Ọwụ n'uche m isi m kwuo, mma asị gị bụ ụzọ tụọ nwaanyị egwu tutu ịtụọ Chukwu egwu, ịtụọ Chineke egwu. Ana m ekwu ihe a iji wụọ Chineke n'ala, mana ana m ekwu ihe a dịka ihe anya mmadụ na-ahụ makwa ihe anya mmadụ hụgoro. Bụ ụzọ tụọ nwaanyị egwu tutu ịtụọ Chineke egwu. Ọwụ na ejụọ m, Oluwa mmaara Oluwa mmaara ọ na-agbaghara, he forgives. Even o nwere mgbe ọ nọkọta self regret ya ihe o ji wee kee mmadụ. O nwere mgbe Oluwa nọkọta regret ya kedu ihe mere ya ji wee kee mmadụ, maka ihe o bu n'obi kee mmadụ pụtazi o nweghị ihe ọhụrụ. Ọ dịka mmadụ ọ planụ iwu Oluwa n'ala. So m ji kwuo na gị bụ ụzọ tụọ nwaanyị egwu tutu ị tụọ Oluwa egwu. Oluwa na ọ na-agbaghara, o nwere forgiving heart. Mana since ejiri mụọ m, afụbeghị m nwaanyị a ga-agụta ọnụ, nwaanyị decide ịmago itriti fọkọpụ gị, ọ sị gị na ya ga-eme gị ihe. Nwaanyị decide itriti fọkọpụ gị, ahụbeghị m ebe ọ nọkọta regret ya, kama o mee ihe ya nwere onwe ya na-achọ ka ime iji mee ka sure na ọ achieve her aim. Adị m ekwu ihe a ka nwa ụmụ nwaanyị n'ala, but m na-agba direct maka anọ n'ime ihe anyị hụ ha na-ekwu okwu ya. Ahụ m a part of it too. Ahụ m an insider. Aghọtara m ihe a na-arụ. So ọ bụ nwaanyị ihe a na-akpọ regret. Nwaanyị decide ime gị ihe, ọ na-ewe regret tụ ya throwing kama mgbe emechagodo, mana ọkwa ma fọkọpụ a m ga-etreat ya once and for all, nwee dị ịghọtago. Mana nwaanyị agaghị anọkọtakwa mark ya go ma ọ na push ya to the wall. Ụmụ nwaanyị ihe mere o ji dịka ụmụ nwaanyị ọ na-enye nsogbu ọ duto ụmụ nwoke na-epush ha to the wall. So ọ na-eme push ha to the wall, ịhụ the reaction, ọ na-enye ezigbote nsogbu, ọ na-adị fatal. Okay. So ya mere mgbe ọ na ikwere nwaanyị nkwa, ihe ọnwụ na ikwere nwaanyị nkwa na ihe a na ị ga-eme ya, ma ọkwa na ihe nwaanyị ma na ị kwesịrị ime, ihe ọ na-eme expect ọ ga-achọ ka ị gosi ka afụ n'anya, ọ ga-achọ ka ị prove, you know. Ọ ga-achọ ka ị prove orie izuke ka afụ n'anya na ọ ga-like ịhụ. So and ị mara anyị nwe ụmụ nwoke anyị na-akawa n'ahụ ka anyị dewe ahụ, ịmago ka anyị prove, ịmago na anyị nwa dị in charge na that's it like that. Okay. Ị gaa na most of our mortuaries today, ifu ebe ozu ụmụ nwoke ụsara ka ngwa ahịa na-ekweghị orire. Kedu ihe mere ozu ụmụ nwoke ji jeje ụsa na mortuary? Ọ ndị nọ na-ege voice, o nwere voice dị aṅa ụmụ anyị na oge ụfọdụ ha na-akpachapụ anya release voice ya arapụta Okoye. Kedu ihe voice ahụ?
amamụ na ụchasịa na ntị shapụ na ntị na-ege ka amara ihe voice ya na-ekwu okwu ihe ahụ. Kedu voice dị ihe a? Voice ahụ akwụ na-eklem n'obi ise ibi ọga, akwụ na-eklem na ọchị amanụ ka ewu ngwa hada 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 hada. Okoye anọ ebe ọ na-eme hada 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 top cylinder gasket abụọ nọ. Okoye anọ ebe ọ na-eme hada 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 hada. Okoye efentie ọ bụrụ ọnwụ. Enwere ike bifo agbaruo hospital ọ bụrụ na o mechiga akwụkwọ na main road. Ọ bụrụ ebe Okoye na-eme hada hada ka o wee nwee ike satisfy nwanyị. Atrakwana anwekwana anwa chee n'echiche gị na ị na-atrai ka satisfy ya nwanyị. Maka Oluwa kere ya satisfy even ọ try be satisfy nwanyị ka ọ fụkwa. Gbaa mbọ mee onye ọwụ gị na ya na-abụ ịmara otu ị ga-esi mee ka ọ dị happy, mee ya ka ọ dị happy. Mana ọkwa ma nke satisfaction aka m adịghị n'ọbara nwa atụrụ ahụ, aka m adịghị ya. Ebe ị na-agba mbọ ka ị satisfy ya nwanyị, chọ iji aka gbuo onwe gị. My brother, ma otu ị nwere ike isi wee mee and mee nke dị mma, ọgwụcha na advice nwere ike inye gị dị ya. Oge o nwere ịma Oluwa dị egwu otu o si kecha ụmụ nwanyị were chọọ ụmụ akara ngwa dị aṅa nwere ike idunye Okoye, ịmago rapụta Okoye tinye Okoye n'ọnwụnwa were ekenyejuo ha. Ịmago oge ụfọdụ ya ji ya mee, oge ụfọdụ ha flash ya efu dị mkpa ebe o ji steering moto ọ nọkata ojeje jam onye na-ere gala. Ọ bụ gịnị? Ọ bụ ebe ọ na-enene one or two things dị n'ahụ nwanyị, which is very bad. Ụfọdụ nọkata ha ewee moto ha jeje nara ha ụmụ ukwu poolu eletrik ndị agasị ma ọ bụ gịnị jam onye na-agara onwe ya. Mana ị jụọ ya o meekwa agwa gị nke na-eme eme. Nwere ike gwa gị na steering na-anọkata sizie. Mana anyị machakwa na osisi ka steering siziri. Steering sizi gbukwa onwe gị. Ma mụ na gị ma ha afọ a ịghọtala. So o wee bụrụ ya adị m ekwukwa na ụmụ nwanyị na ọnwa ha karịrị nke ibe ha. Mana o nwere one American philosopher, echefugo m aha this American philosopher. O nwere mgbe okwu ọ sị that na ya nwere ike defeat, ịmago na ya nwere ike imeri everything, ihe ọ na-abịara ya na ya ga-emeri nwe ya. Mana na o nwere nke ya na-aga emeri nwu. Ajụ ya kedu nke ọwụ, ọ sị na ọwụ ọnwụnwa. Ọ sị na ọnwụnwa. Nna m werekwa ọnwụnwa onye ha kwuru nkonvat ya ọnwụnwa, mago pịa ya tọnụ ya kpọdo isi na chinye ukwu enu bende tụgharịsịa ya. Ọnwụnwa dị m ka ọnwa ka onye a na-erefe atụ wụọ ọnwụnwa ya nwa na onwe ya na-enweghị ike imeri nwu. Ya nwere ike imerichi ihe niile but ya nwere ike imeri ọnwụnwa. Ọkwa ịma na ọtụtụ imerime ụmụ nwoke, ịmago mkpọ ụmụ nwoke mmiri ndị mago matured men, ndị ghọtara ihe a na-arụ na ministry a na-ekwu okwu ya. A na-aghọta ọwụ na ha amaghị. Ịmago nlecha aghara ya mere m ji sị onye ma ihe ada eje akọmiti onwe ya na nwanyị. Ọkwa full ahụ ewu ka ị ga-eje were ya a na-aga na work. If not, kedu nke ewu na abịa n'ụlọ enwere ike enwere problem of 1,500 naira ka eji ịmago kpakọ one or two things ọnụ na kitchen. Ịmago ministry nwere ike move forward. Madam nwere up to 30,000 naira na pọs ya. Ị gaa na pọs chairman, nwere ike ịfọ na nke chairman from ebe emedebe last expenses with 2,000 naira. But ịma na obi ga-aka madam o je etinye aka n'ime 2,000 naira a wepụ 1,500 naira na wallet Okoye. Obi aka ya o wepụ ya ka o ji wee gaa gote ihe ndị ahụ ọ chọrọ ịzụta. Maybe o nwere ike we ha ga-eri na kitchen ma ọ bụ gịnị. Echekwa m ụmụ nwanyị kenyere ya ka
ịmago ka ha bụrụ helper maka na ọ bụ na everyday ka Okoye na-egwute siki o nwekwa ka o esi gbajuo dọrọ nke nwaanyị etinye aka adịmekwu na ụmụ nwaanyị a na-etinye aka adịmekwu na ụmụ nwaanyị na-asọpọtụ mana imeriime obi na-aka ha n'ime 2000 naira afọ ọnụ ha manye aka wee 15 n'ime ya ama na ihe edebere Okoye ezudo ego ji anara ụmụ ya one bottle o ji stabilize brain ya ịghọtana ozudo ego so ka i wee hụ ihe nji ekwute ihe ahụ gị nwa na onwe gị na-aba na marriage ka uche gị dịkwa ya ọgwụkwọ ruo mgbe ahụ fụọ mọzụ gịnị mere iji n'ime 30,000 ahụ ị ga-ewetarịrị ya nke ị ga-eweta half ị ga-eme nke mee nke ọzọ sikwa ebe a pụtaba maka ndụ gị ọkwa ihe nna advice m na-enye gị si ebe a pụtaba maka ndụ gị ma ọ na-asị m kwuo efu gị ego ụmụ nwaanyị ada eji ike ewepụta ya a na-eji ndị amị ịghọtago oge ụfọdụ kọkụ ụmụ ihe eke iri nọ na-esa ndị a ada eji ike ewepụta ya maka nwaanyị zoo ego ị na-ahụkwana ya n'ebe o kwetegokwa nna ya ji onye inye 1 million last week inwe ike si ya biko ya bụ itugodi gị 50,000 ka o nwee ihe ịchọ ọkwa gị na ego adịrị ọwụ na ego agwụla ọ sị gị na ego adịrọ with capital letter so ị ga-eji uche okenye ghọta na ego adịghị so onwe another alternative onwe mbọ ọzọ ị nwere ike ịgba jee gbaa mbọ ka ị wee nwee ike ime datin so ejena ka unu bịa zụwa eziokwu ofu enyi nwoke kwuru na ọ sị na mgbe ha ji ewepụta mmụọ ha ji ewepụta nke ha wụ mgbe ọ na-abịa n'anya afụ na ụdọji Okoye mago na ụdọji agụ mgbe Okoye na-awụzi Okoye ọ mgbe ha na-ewepụta na ụmụ anyị na-ewepụta ọwụ na ha na-anya fụ na Okoye na-ama na-ejizi the last bar mago the last bar of his career the last bar o ji amanage ministry ya ọ mgbe ụmụ nwaanyị nwere ike iji wee wepụta na mgbe ahụ ịfụkwa ha na-ewepụta ihe ahụ ha na-ewepụta ya ha were ezigbote constitution nwee wet na-atụkwasị n'elu ego ahụ a na-apịa Okoye nọmba adịkwa ama eridie riot act nekwa otu ị ga-esi emetụ ego aka nekwa ihe ị ga-eme mgbe ahụ maka na ọtọ na iji wee weta so Okoye agaghị enwenụ choice ọwụna because mgbe ahụ ha ndị eche ma ọrụ ndị ngwa asị na ọha ndị eche so oge ụfọdụ fụrụ di na nwunye gbakọ ke invitation card ịmago na ha na-celebrate their 25 years or 30 or 40 or 50 years of marriage anniversary o meanukwara na n'ime 25 n'ime 30 n'ime 40 n'ime 50 years ya of ịmago mkpọya organized fully submission ma ịkpachapụ n'anya ka ịghọ ọrịa Adamu ka o nwee ike dị na-aga aga so you na-celebrate wo number of 25 that is n'ime 25 years ewu ya ka m kwukene otu ahụ ọ ihe na-celebrate n'ime 30 years ọwụ ewu gị n'ime 40 years ewu ya maka ọ dịghị izi ịnụgide di na nwaanyị nara ụmụ ya 25 nata ha 30 nata ha 40 nata ha 50 nna onye fụọ gị kwesịrị ịkụju gị that is a na-agbanye gị mmanya make sure na agbajughị kọp ọ dịghị izi maka Okoye kwuo ihe ọ na-afụ unu agaghị aghọta efuge so ihe a celebration of defeat of one against another mana ndị bịara mmemme agaghị aghọta ha ga-aghọta ihe a na-eselebrate ihe ha so o wee bụrụ ya ihe dị ka alụ nwere ike ịtụgharị ndị chọrọ ka ọwụ na ha lụọ di na nwunye ka o nwere ike last ọwụ na ịchọ ịbanye into marriage anwakwana anwa banye into marriage abakwana na alụ di na nwunye with your two eyes open ehụghị atraịkwana atraị anya gị na-abụ eghere oghe ịbanye di ya maka iwere anya na-abụ banye ebe ahụ obere oge ga-amapụtakwa
ifuge adịghị anya na abịa and ghọta ọwụ na ịchọ ịba n'ime alụmdi na nwunye ị kwesịrị iwepụ original brain gị gaa na brain box gị iwepụ ya ma ọ gị blọkụ ya blọkụ ka ọ ghara ịdị na-arụ ọrụ anwakwana anwa mee ya apply ka ọ ghara ịdị na-arụ ọrụ so ihe ị ga na-ebido use ihe ị ga na-eyuzuzi wụ ụmụ ihe external brain memory card ndị a ọhịa ka ị ga-eme apply atrakwa na use oyi original brain if not nekwa gị na divorce na gị na onye ọrụ na ga na shedie na gị na mma nnụzikwa na gị na ekwezikwa m so you can use your external brain memory card. Okay, external card nke iti na memory, then nke iti na brain gị ọ ka ị ga na-use. Maka na ọ na ọ ya. Awụ na ịkacha ka ịmago ka the marriage ma union na enwe ike celebrate na ụmụ ihe 25 years ma 30 ma 40 or 50 years na-abịa abịa. Ọ ihe ị ga-eme ihe ngwa gị use kwa original brain gị use external memory card. Ọ ya ka ị ga na-use. Biko unu echefukwana na ịmago ndị a niile nye nsogbu na Bible ya na-akpọ ha the greatest heroes of the Bible ụmụ ihe dịka Adam gasị King Solomon ha ịma onye oke ọrụ Samson na ndị a ji aka dọwa agba agụ agba ọnụ King Herod ha na ọtụtụ ndị ọzọ na-enweghị ike ịkpọ aha ọwụ ịmago nna ha ya kpọ nọ dịka Baịbụl ọ na-eruwe m isi mana m na ha agbakwa mbọ otu m nwere ike so ndị a mkpọcha aha ya mbọ niile ha gbakwa n'ụwụ ka ha wee nwee ike ime ka ha satisfy ya nwunye ha ma madam ha ma nwaanyị nọ in their life ọ ha gba mbọ ihe a kwune ihe ahụ kwuburu before mmadụ si na satisfy nwaanyị pụtawa gba mbọ mee ka ọ dị happy mana nke satisfaction si ebe a pụtawa ị ga-eme nwunye ị ga-eji aka gbuo onwe gị ịmata ufe agwakwara gị ịma na ministry anyị na-agba direct so si ebe a pụtawa so ndị na-ele anya wepụrụ original brain ha so na-eyuzukwa this external memory card this their brain external memory card ọ ya ka ha na-eyuzu ha use the inbuilt one ifuge ọ ya mere ha ji wee megasị ụfọdụ ihe ndị ha mee na Bible so iji gosigo otu gị nwa na onwe gị na-aba na marriage ka ịghọta otu ụmụ nwaanyị si sie ike adị m ekwu ihe ka ị nwee ihe dịka bias mind ma intention ebe ụmụ nwaanyị nọ mana achọrọ m ka ịghọta one or two things na this ministry kedu ihe ọ bụ sọsọ onye ọbịa nwere ike ịbata in your life in your family ịmago ndị nwenwuru ikikere ma capacity ebe ndị mụrụ gị nọ mpa gị ma mma gị ụmụnne gị mago relatives friends ikwu na ibe onye ọbịa o nwere ike wụrụ nwoke o nwere ike nwaanyị lụbatara alụbata o nwere ike wụrụ nwoke na nwaanyị bata n'ime family nke nwaanyị onye ọbịa nwere ike ịbata the moment ọ bata na family bata na ndụ gị bedroom ebe ị na-arahụ ịmaga automatically a convert ya to no-go area ọ wụkwara ebe na ị na-eme gara aga pụta Chineke tinelu nna okoye ka eke ime mba the moment onye ọbịa bata kedu onye nwe onye ọbịa nwunye madam the moment madam bata ma akwa na bedroom ọga bedroom awụzikwa ebe ọ ga-emepụta ịkparịba ị ga-anata visa bifo ịbanye bedroom ahụ o ju gị anya so kịta madam batago echi ju ese nọ from ụmụ ihe 1 mile ndị a jụọ ma okoye ọnọkwa n'ụlọ bifo ịbatawa enye gị visa ịbata n'ime bedroom ahụ ịbata ọwụ na-enye gị ichere okoye n'iro o ju gị anya ọwụ na o ju gị anya o juru m anya ịwụ ọchịa mmadụ ịgba ibi alụkwaghị m kwa ụbọchị ọ na-etinye ihe n'ala Igbo
imerime ndị Igbo na-agbazi ibe ha alụkwaghị m. Nwoke nọkọta ọsị mba na tọnda gbagbukwa ya kama ya nwaanyị a ya na ya na-abụ ka ga-ebi n'ụlọ a dịsi ya agwụ. Nke nwaanyị sị kịtịkpa rachakwa ya anya ma ya kwekwa ka nwoke a metụ ya aka ege n'ụlọ a na onye ọ na ga-aga na shade and short na ike mara eji agwụ ya. Ọ ya ma everyday ọkachasị na Igbo na ihu rate people ji divorce ibe ha, rate people ji agba ibe ha alụkwaghị m. O nwere vidio m mere gbasara oke alụkwaghị m n'ala Igbo. Ọ ga-amasịkwa m inwe ohere ka ị gaa lele vidio a, ị ga-aghọtakwa ịmago one or two things gbasara ihe anyị hụrụ na-ekwu. Ka ihe na-akpata oke alụkwaghị m, mmadụ ịgba ibe alụkwaghị m n'ala Igbo anya. Ọ mmadụ ije nụ onye ma ihe ga-eme echi. O nwere ike nke nwoke awụrụ onye ma ihe ga-eme echi, ma nke nwaanyị awụrụ onye ma ihe ga-eme echi. Ịma Captain Nab enweghị ike ịnọ n'ofu ụgbọ. Ọ dịrọ possible. Captain Nab enweghị ike ịnọ n'ofu ụgbọ. Efugie. So, ọ wụ n'uche m, tutu ị na-akọmiti onwe gị, i chekikwa ọfụma ma ihe a ọ ga-ekwekwa gị wee mee. Aya mere m ji sị gị anwakwa na anwa, were original brain gị wee banyebe n'ihe a. I were original brain gị baa, ọ ga-enye ezigbote nsogbu. Efugie, ejikwana ya baa, maka amakwa m ihe m ji ekwu ihe a ka ọ ghara ịwụ na onweghị onye duru ibi ọdụ ma ọkwanụ gịnị. Mmadụ atraghịkwa na nwa ya anwa, maka ile ihe na-eme na be anyị, ile ihe na-eme na be anyị n'ụbọchị taa, ị ga-achọpụta na anyị kwesịrị ịgbanwe ndụ anyị ka alụmdi na nwunye anyị nwee ike ịdị na-aga n'ihu dịka nke ndị nna nna anyị ha siri gaa. Anyị kwesịrị ịgbanwe. Onye a ama na onye a kwesịrị ime ihe dị otu a, dịka otu nsikwu before. Captain Nab ada nọ n'ofu ụgbọ. Oge gị nwa bụ onye chọrọ ịlụ nwaanyị, dịka nsikwu na mbụ, makwa na ị kwesịrị ime onwe gị ewu. Ị kwesịrị iwu efu, maka ọ na iwu ga-efu ọ gakwa wọk. Uche ka m na-ebu gị ihe a, ọ gakwa wọk, maka ị ga-sacrifice. Ofu onye n'ime unu ga-akwụ the higher price for the unity of the marriage. Ọ ya bụ mmadụ iwu ewu ibie, ịmagonu na the sacrifice. Ofu onye ga na-agba mbọ ya. Eziokwu, mmadụ na-abụ na-agbakọ mbọ ọnụ, mana nke ofu onye kwesịrị ịka, because ọwụ na nke ofu onye ka ya ka a na-eje maintain the ten. Ifugie. Ọ ya mere ndị ichie ma ndị okenye ma ndị okenye eme dịka ndị ebe ka anyị si akpọ ya. Ịghọta? Ọ ya mere ha ji sị na tutu ịchọ ịbanye n'ime alụmdi na nwunye, gị kawa ahụ, mechie ofu anya gị, ga-ejikwa n'anya na-abụ abalị ya. Maka ihe ha ji wee nye anyị alụ a, ihe ha ji tụrụ anyị alụ a, ma onye advice ya ahụ ka this marriage ministry a nwere ike ịga to the permanent site, ka o wee nwere ike last. O nwere ihe ndị ichie furu wee kwuo data okwu, mana ka ọ dịgodu m otu a n'ọnụ ka ntinye nke fọrọ afọ na friji. Anyị ga-ahụ na vidiyo ọzọ na-abịanụ. Biko unu echefukwana ịsubscribe na YouTube channel Mema24 TV. Unu gaa na my Facebook page, unu eklik ebe ahụ edere like, ka unu nwee ike ịdị na-ahụ videos ọhụrụ m na-enwe kwa ụbọchị Mọnde ọbụla. Klik notification bell. Werenụ vidiyo a tụsasịarịa kerie ma ndị chọrọ ịlụ nwaanyị, ma ndị lụgoro alụ, ma ndị nwere plan isi na alụmdi na nwunye pụọ. Igbo mmanụ, Igbo ka emesịanụ. Bye bye.